Onye ọchịagha Nigerian Peace Corps ngalaba Anambra State Maazị Innocent Okolo etogo ụlọ nnọchiteanya etiti maka ịnabata iwu eji ehibe otu ndị kọọ anwa ọzọkwata. Ya bụ akwụkwọ iwu nke onye depụtara ya bụ Benjamin Kalu osote ọkaokwu ya bụ ụlọ omeiwu na Julius Ihonvere bụ onye ndu ndị ka n'ọnụọgụ n'ụlọ omeiwu ahụ na ndị ọzọ bụ nke a gụpụtara ma nabata nke ugboro atọ n'ọgbakọ omeiwu emere ụbọchị Tọzdee. Chibụzọ Obidike ga-akọtọpụ akụkọ a. Ya bụ ụlọ omeiwu nke eji akwụkwọ ndụ wee mara lebanyere anya na ya bụ amụmụ iwu dịka onye omeiwu Julius Ihonvere onye nke bụ onye ndu ndị ọnụọgụ ya kacha webatara ya bụ amụmụ iwu bụ nke ewepụtara n'ọgbakọ asembli nke asatọ n'oge gara aga. Amụmụ iwu ahụ bụ nke eji ekwu ka ewepụta ndị Nigerian Peace Corps iji wee kwalite ịrụ ọrụ ijere ọhaneze ozi ị na-edobekwe udo n'obodo Nigeria. Ka ọ na-ekwu okwu, Maazị Okolo kwuru na ọrụ nke e nyere ndị Nigerian Peace Corps bụ nke ga-ewebata ezigbo ihe n'ọnọdụ nchekwa nke obodo Nigeria ma kwuo na ileba ya bụ iwu anya nke sitere n'aka ndị House of Reps bụ ihe nke mara mma. Dịka o si kọwaa, Peace Corps bụ nke ewepụtara iji wee hụ na akpọbatara ndị chọrọ ije ozi ma kwalitekwe ọnọdụ ndị ntorobịa na Nigeria iji belata mpụ na aghụghọ. N'okwu nke ya, Maazị Samuel Adedayo nakwa Oriakụ Theodora Ifunanya mere ka amata na ọ bụ na onye isi ala binye aka na ya bụ iwu, ọ ga-enyere otu ahụ aka iji wee kwalitegasịa ebumnobi ha, ọkachasị ebe o metụtara ndị ntorobịa. Ha nwere olileanya dịka ha na-etokwa ihe ọma ahụ nke ndị Peace Corps na-eweta, ọkachasị ebe o metụtara iweta ibi ezigbo ndụ n'ụlọ akwụkwọ dị iche iche n'obodo a.